ife niile ị chọrọ Chukwu ga na-enye gị ya na-asị gị gaa n'ilu nwa m na-eje na-eme ngada maka na ịwụ nwa m ihe ọbụla ị chọrọ ka mba na-enye gị nke a ka anyị ji na-abata n'ime nganga Igbo radio show ego bekee ego eji eme ọnụ ịkpagodo m adị Igbo menegodo ndị magono ndị ma WhatsApp ndị si Chibike waha ya mana ọ kpọgo onwe ya ka anyị na-ere m anya ugbu a na-eme ka mmiri na-ezo elu ebe ị nọ enye update n'isi m like this na ka ezi ka isi gbuwazi elu mee na ọrụ na afa m bụ Chibike chọzi ka ndị eke buyaleba m mba chọzi ka ndị eke chọaleba m amakwa nke o si adị elu go nwanne ebe ọbụla ị nọ mụa na-awụnye elu go nọ full time nwunye abatago n'obodo ịmago ka o si eme na nganga Igbo radio show na-abịalụ gị n'ụlọ mgbasa ozi ya na-ekpo ọkụ Hot 93.3 FM na Lagos ebe anụnwa ka anyị si agbasa ozi wee na-eme ka olu n'Igbo wee malụ nke ekwe na-akụ nwanne ebe ọbụla ị nọ malụ na owu ite ajọ ka ị nụrụ egwu anyị kpọpụ na owu ite jọọ njọ ka ọ ya adịzi asị mana if they tell you say it easy nwanne ọkwa wash ife a na-eme ife ji ebu odogwu abụrụ n'izi na ife eji abụ odogwu erike ịghọtago mana agwa gị igbuwa alụ gị ọlụ wee malụ WhatsApp mana nke ka mkpa nwanne ihe ọbụla ị na-eme kwụna ka nleka bata bọọdụ maka nwoke eleka eyi brotherly nwanne eleka ma agwa gị ife ga-eme o nwere mgbe ihe pụtara trend wasị we move no matter ihe na-eme nne we move ọ bụla ga na-agba mbọ ị nwere reason ka ị ga-akọlụ ndị village ma ị na-alụzie asị gị nwanne na na-eme launching ebi ebe ahụ ịgbada aka ị na-asụ isi abroad ndị nọ na village anọdụ n'obodo na-ama nkụ isi abroad bịa na-akọla anyị akụkọ nna cheki enu ya na ọdịmma ndị ọbụla ugbu a ka ị na-anụ afa m chite n'ọka bụ nwa iyo batazi na Lagos steeti na-ekozi eko nke ikpeazụ kịta ọmụ abụọ ya n'ebe anọ mana ịkpọ m Chibike Obiefuna na nwanne ma na ịmalụ ugbo yọzie gị biko ga-emekwana ka ndị eke ma na nnọ side ahụ ife a na-eme adịrị izi ghọtago biko ọ bụla ha na-ịmalụgo afa m n'isi mee ka ndị eke biko memela maka ime ka ndị eke ma anyị bịa ụbọchị ọzọ niile nwe iyo ọ ga-anọ let me not say the other part. A na-eji m n'aka na ebe ahụ ị nọ na ọ na-adaba ọfụma nwanne ị na-anara ị na-enye nwanne nke ọbụla ị na-eme gbada anya ka m na-agwa ya onye afọ ụta ka e nwee ike ifi echi na onwe ka ọ ga-adị apụtakwazi ya sizie na onye obodo na onye nwere onwe ka o sizi jezie buruzie ya enu ghọtago na si mazi ihe eme ka abịa abatawago mana chebiri anyị ana m afụ ya na-ebewego n'igwe afụwago m ya mana Chibike ka ebe anyị ihe anyị na-eme ugbu a ọna ife dị ya na-abịsị na ụdọ aka anyị si nabatagodo gị first dị maka anyị si eme ihe anyị ga-ebugodo ụzọ gbuwalụ gị ife bọọlụ by onto introduction anyị mesizie nke a pụtazie nwanne anyị amanyezi iru n'ime ogbe malụzie ife na-afịa ọnụ wee butezie elu gị anyị ka o si ada ghọtago ka o si afịa n'ime ogbe ife anyị nụkwa ya gbuwalụ gị ọlụ mana anyị gbuwasịzie elu gị ọlụ ife anyị nwanụzi anyị agwazie gị ihe anyị ga-akpa nyekwazie gị ohere gị nwere tinyekwazie elu ọya ọnụ ife na-afịa n'ime ogbe ghọtago mpa ife adịka eme mana ka ọ dị ugbu a nwanne ka mụ ajigodi na chalụ kọndọktọ chenji m pụtazie gwazie gị ife alụ ghọtago ụlọ mgbasa ozi ya na-ekpo ọkụ Hot 93.3 FM na-agwa gị ya n'ebe anụnwa ka ọ na-adị ebe a ka anyị na-anọ na-egbuwalụ gị ọlụ na-agwa gị ihe m ọsọ ịma na m gwara ụmụ iyo n'izu ụka gara aga na mụ a ga-etinye arụ n'ime ogbe ka mụ ama ka o si adị na mbatago Lagos ka m malụ WhatsApp mana ka m gwazie anyị na ka m hapụgodo anyị ka nchi igbuwalụ gị maka n'ime last week gara aga mụ na ndị onye isi ndị nnachala efe ndị aka akpamiti mgbe ya na-eme anya na ụmụ iyo niile nọ mụ adịzi in charge ọsị m na ka eke ya esi wee mịa nsị na ya na-agba ezi m tiketi wetago na so ụmụ iyo ka mụọ down elidebego ụmụ iyo n'obodo a ụna mbatago na ife adịka emezi ọnụ onwe ka esi wee mee gị ịchọ ihe ga-achọ nwanne be m n'igwe ka mụ atinye alụ ozugbo titoli onye ọbụla ya onye isi ndị gịnị ka m ma akpọ gị ha ka ọ bụ na ịkpọrọ onye isi ndị nticha onye isi ndị ticha kwenu ya onye isi unu anọghị ebe a ọ na-enyere onwe unu nsogbu ọnụ onwe ka esi wee tichaa gị n'obodo ege nwanne be m n'igwe ka anyị bịa ebe amala ife bụzi ọlụ mere oji emela nna a lot of team mekwa n'izu ụka gara aga asagbuo na anyị ọlụ na Kedụ election and ihe mekwa na Saturday udo na men dịkwa disappointed men gwụkwara aka maka men na-adọ ego alụche na anyị eti ọkpọda day ghọtago na onye ọbụla ya agba ọsọ na anyị ekenye men ọsọ n'ogbe mana abịakwazikwa the election
mana ọ dịrị ọnụ ka o si adị na ghọtago men che na onye ọbụla ya nọ n'ofu mpempe n'afọwa anọkọta akenye ọsọ men agba ọsọ anọkọta ndị eke achụọ anọkọtakwa ndị obodo achụọ mana abịazi fụzie na ihe niile nọ na-emezi onto peaceful way anaghịzi ọbụzikwa edo election ịjụọ mmasị na ọ gara ka o kwesị maka observers na ihe niile in fact ewere otu ahụ mewezie ndọrọndọrọ n'obodo anyị a mana ife ga-adị ndị ọ gakwa ọfụma mana ga-echezikwana na o nwere ihe bịa bọọdụ dị eme ya bịa bọọdụ ebe a enye ndị ebe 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 etinye gị n'akpa enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe enye ebe enye ndị obodo enye ndị obodo adịta ọ bịa bọọdụ ifu ka esi na-enye men ọkwa ịmanụ na ọkwa na-asị na ịga na ebe a na-eme ihe na ga-eweta nkịtachie nke ahụ tachie for that day gaa na-achọzi ihe ọzọ mana ka m jigodiri onwe ihe nwoke m apụta kwuo si nna ịchọ ya the peaceful way enye m gị ya the peaceful way ịchọ ya the other way enye m gị onwe mgbe onye ọzọ pụta si I'm for everybody I'm for nobody mana nke a wee ịchọ ya the peaceful way nye gị ya ịchọ ya the other way nye gị ya ka ehiche maka okwu a nke izubugodo na nna awụnyelu daman onye meri na the election ọ dịla izu nwanne mana eche na ọ dị ize pụta n'ilu ọgwụ fụka men ga-esili ego men a na-asị gị ijebego olu ụbọchị election agba gị boot nne ịnọdụzie n'ụlọ na-ebe akwa ndị etigwa m obi ghọtago na ọ dịla izu election mana anyị na-ekene egodi gọvanọ Godwin Obaseki nwoke nọ mma na nwoke na-akwọ mmanụ ifugodo alụ nwoke ma na ọ na-akwọ mmanụ nwoke menwere ife bụ nwoke mana nke kozi masị onye obodo mmụọ adịkwa hapi na-esonyegodi irie si ya na ọnwekwa anya be m n'igwe ka m tinye elu ka my men tinyere ya alụ ka ihe sasịa tins dị ọ sizi na ndị niile anwụ dọyara iru n'oge elekshọn na-asị na o mee nke a na o mere nke a na o mee nke o mere nke a ọkwa ha afụgo na anyị etigo ha tụtọrịa ha niile na-ebegharịzi na-agbagharịzi n'ime ogbe ọ wee sizie ha na-asị nwa Chineke ọ bụkwa na ha chọkwa ya n'udo udo achịa n'obodo onye ọbụla agbakọta ọnụ emekọ ife ụmụnne na-elikwa ndị n'ofu efere mana isikwa anọ nke gị ka njọ nwanne n'ihi nwalugo ife ọrụ nye na isi gị dịzi too much na itinye alụ na steeti ahụ ọzọ na ụdị na ịbịa ibutezi ọgbaghara na ya fụ ukwu ilugo na ka o si dị na obi etogo I'm not looking at Uche's face na obi etogo obi is no longer a boy na obi abụrụgo a man ba ọbụla tinyela alụ na the steeti again ibute katakata here now ya wee tinyere ya alụ full time ebuli enu ebupi Edo steeti ndị Edo mere m obi nnọọ wee dị m different god ịghọta maka ndị Edo pụta wee pụ iche si ọkwa ifuru ihe na-eme na ndọrọndọrọ n'ebe ọzọ niile ụmụ steeti ndị ọzọ niile ọma mme ebe a mgbe ọyị ha chọrọ achụ na Naijiria ghọtago ọyị ha chọrọ eziokwu na asụ iyo na mụ ada achọ ebe a na-ekpe udo mụ na-achọ ebe anọkọta agba ọsọ ghọtago na anọkọta emonye ọkụ onye ọbụla ebe niile a na-agba ọkụ ghọtago na mana nke ka mkpa bụ na ndụ bụ akụ eme enu man ndụ bụ akụ and ị na-anya na Edo n'afọ yo ị na-anya na Edo na boys dey happy on that day and onwe ka ihe esinyeluo boys ihe onye ka m ji wee gụọ enye ndị ebe onwe ka ihe esinyeluo boys ihe mee na ihe fụ na udo ga-achị na ihe ọbụla ị na-eme mana ọ bụ na obi adịrọ boys mma nwanne mmadụ ihe niile ga-ayasa na mana dị gọvanọ na ndị niile dị involve megodi boys ha adị happy ọzọkwa bụ na na-ekwu anyị na-ekene Obaseki na-ekwunyelu Obaseki na-ekene ma anyị na-eke unu well done sir unu mere ọfụma unu nwekwa otu ahụ mee ka 2023 ka anyị makwa way forward mana ka anyị hapụgodo nke ahụ nwiyo si gị ịpụta ị na-afụ na o kwesị ka ndị asị na ha na-eche mmadụ ya security agents ka a na-emekwa I like him on his security agent. Hey, ewo. Are you melting? Oh, not melting. Nka metụta. Emekigonye mazụ. Ọkwa maka isa alụ na emekigonye mazụ mana nke ọ bụ na aya so ụwa si bidie n'isi. Nsị gị ndị SARS pụta maazị m ka emege-eme. Eje na PH asị na onwe onye ha gburu nke awụ nwa nwoke. Apụtazie na Abuja sịkwa na onwe onye ha gburu na-ajụzi onwe m biko ka ihe mezinu as in what is ka ihe na-eme asa ihe anụnwa bụ ihe mata iwepụta kịta bụ ihe ndị Igbo na-akpọ otito too na njọ imejisi gị na otito too na njọ otito too na akpa ife too na njọ
na ịkụsie ya aka ike ịkụwa akpa ife ị na-eme ya nwayọ o mebie akpa ife ọnya ka eji si n'otuto too na njọ abịa na mata ịkpụ n'ọnụ na nna nwunyegodi ilu my men ọnọ first men m na Rivers State men m ekwugo na 1st of October na onwere ya na-eji ime machin this year no match past na onye ọbụla ga-adọnye ilu n'ogbe ka anyị gwazie ndị ọrụ nchekwa ndị ekelebe na mata ha adịgo too much azine nwanne onye isi wee bugodo ụzọ gbuwa ọrụ nọ ndị na-echekwa kezi ka mmadụ ga-esi hapụzi nchekwa na-etitọlizi ndị mmadụ chekizie na ọ dị mma na ọ dịzi mma onye nwasịkwa na ọ bụrụkwana ya na ọ bụrụkwana ya ka ife ọ ga-eme na ọtago na so ihe anụnwa kịta mata a na-edevelop mata a na-aga ebe niile ọ na-ewute gosi nekwa the young boy asị na afie na ọka dị na his prime ihe ndị ọzọ eso nke prime na nwaka na-eto eto nwata nwere future ịghọta I dey tell you now kasị future na anyị nwata ga-ebute ike nwata dị 23 years ka ndị ajọs 20 years sorry ka ndị anọkọta nnọọ titọrọ ya like that fie cheki eni ya na and ebe ọ nọzi agbawa m obi bụ na my namesake Daniel Chibuike cheki godi ya na reincarnation nọzi na studio cheki zeni ya na your will the reincarnated Chibuike cheki zeni ya na so obi anọgodi na obi m agbaligo na future cardio maka ị ka nọkwa ebe a obi m agbaligo mana ọzọzi na-aya etinyezi ọnụ bụ na ọ nwezi ka ọ dị apụta sị gị na onye ọbụla na-eto eto fili isi afị nke a na-akpọ dread ibulugo suspect cheki mmadụ enwe ike iyi ofe cheki zeni ya na ka na-agwa gị nke wee eziokwu hapụkwa o ọwụ ụcha mmadụ niile bụ dread bụ criminal ọwụ ụcha mmadụ niile yi efe dọka mana style every year ka style na-apụtakwa o esi na onye ahụ na occultist OTP enye ndị uwe ojii na OTP orientation enye ndị a na OTP ngwu ndị orientation enye ebunye ndị a ka enyekwa unu orientation na the thing is too much check eni ya na anọkọta na-efiali boys Africa ibuzi iPhone Africa ibu iPhone ibụla ya na-atụ ọlụ check eni ya na ikwubekwa maka nke nwaada igbu na Abuja nwaada na-aga ka ọ gaa nụrụ di nke na-ewute ndị SARS biko dịgo mma unu emezina ọ na-ewute repent kwana eche m onwe mgbe IGP pụtara sị na o mega reform of police ịma na ihe agụ na newspaper ihe ekwu na TV na ihe a na-afụ n'ime ogbe na-adị iche ị na-amụzi amụ ị bịara obodo ọfụ ọ dịka ije ọsọ wụbata Nigeria ọfụ nne I'm new to the country. No wonder now. You know, I'm not used to the system. I'm not used to the system. But it's fine. It's fine. Oya mee nwa nwoke a jiri buru egbe mpa ya gaa n'ụlọ akwụkwọ ya na Anambra si maka na nna ya na mgbe gara aga nọ na ose na ndị eke lọrọ ọgọ mata nke ibu bata na adịwakwala onwe iche ọ kakwa mma na ịgwa men maka men nwekwa ike chekwa na mata ihe gbasara ndị eke na ndị ọzọ mana ọkwa the same ile ya anya ọfụma ọ ka nọkwa na the same security issue security na nekwa nwa iyo mba nwa edis own gị ọbụla onye iyo ọtago nwa ogbe nke a bụ nwa ogbe mgbe nraka this boy na first ka nna agba na school so si ihe nna eche mgbe abụ onye mmesi wee gụọ babio onye mmesi gụ new school physics onye mmesi ọ dị ihe nna eche then now good boy ọtago ifugodi m then nso ọlụ go oyibo ikwetegodi mgbe dị 16 years ọ dị aka nne ijigodi oyibo lie gari na akpụ mgbe a bụ mgbe m chọrọ ịbụ pilot ọtago mana adịkwa m happy kịta maka kịta anọ m na pilot ụmụ iyo mụ a na-ebugharị ụmụ iyo ebe ọbụla ụmụ iyo nọ ha na-ekwenyere m ọtago ebe ọbụla nọ na-abịazie na nke issue this boy nna nwa bụrụkwa ọtago bụkwa double barrel tinye arụ n'isi skuul bụrụ igwe na-agazi skuul secondary school na Anambra State ndị eke buruzie the boy sizie nna ahụ obere nwa 16 years nwelubeghị na adult na ọlọ 18 bụ adult na Nigeria ọtago nwa buruzie igwe baa skuul a na-asị ya nna ahụ ka isi buruzie igwe bata skuul ọ sị na nchọ igosi ndị enyi m mpịa pịara mgbọ na Civil War Nigeria na mpam so wee nụ Biafra ebe agwa nke a dịzi ka mmadụ na-ajụ mmadụ
ọ sị ya, do you know who I am? Ịmakwa onye mbụ, ịmakwa na nna m ịghọta, ịmakwa. Ịmara nwe okwu na-ekwu asị nọ ka okoke jechara ahịa ka ebuutu o ji nata. So the boy chọrọ igbu alụghị ọrụ na mpịa ji buutu wee nata ya. Mana this peer pressure nwekwa ike play wee ruo n'ihe anyị na-ekwu maka ya. Maka ka ihe ga-eme ya ichegodo ya ọfụma, ka ihe ga-eme nwa anyị si na ọ chọrọ ibugodo egbe nna ya gaa n'ụlọ akwụkwọ gazi ụmụaka. For what? Mata dị too much o. Mana ị na-anya fụ na ndị ejide ka ọnya na ya dịka ndị eke na Anambra steeti, ndị Ekelebesugwe wee kwuo ụnyaahụ na ndị ejide ka ọnya na ya bụ ndị ama ama, ndị mfụwa, ndị nticha, ndị ntido, ndị vam nọ ndị a ka enwudo ka ọnya na ha mere eji wee na-ekwu na enwezi ike ọ bụrụ na anyị ka this boy na-akọ na o ji egbe ka ya bịa gosi men ya na mpịa so wee nụọ ya na dịtị na-adakọrọ ọnụ because na ndị ejide ka gị na ha bụ men ama na-apịa igwe, men ama na-abịa kama ọ ya adị echi si tụtọrọ onye ọbụla n'abalị ya si mee ife niile tata ọ ndị a ka ejidekọ ya na the boy. So ya ka eji wee na-ekwu na enwekwa ike ọ bụzie na the boy bụ ndị ajọ otu rafulie dịka isi wee kwu, mana ọ dịrọ nọ mma ya nke ọzọ dịka ibe ya wụ ndị nne na ndị mpa, ndị nna tinye anya, lewe ụmụaka, lewe ha anya, agawa akwụkwọ, maka ihe ndị a niile emechekwe n'ikpeazụ asị n'ọkwa nne, especially nne na-ebu ihe niile n'isi asị nọ nne ka iji zụọ nwa gị. Mụ ama mbịa sonye gị na kampen ị na-eme na maka ị na-eme na bụ kampen, mana mụ emenwu esonyelu gị ihe mmụọ na-ekwu na mana mụ na-eme kampen a na-asị ndị nne ndị nna na-asị unu maka mụ mana mma bụ in fact awụ m onye nne already. Tinye anya maka enwe faulty foundation na ụmụaka anyị magonu sistem anyị na Naịjirịa anyị awụzie nsogbu, mana enwe ụmụaka dị oke ka a na-ekwu okwu obodo dị mma, enwekwa ndị ga na-achị obodo anyị ọ na-aga ka o kwesịrị ka ọ na-aga. Ya kampen mmega ị na-eme kampen gị na-eme nke mụ na-ekwu na-abịse na mata ya efu na-asị na ndị nne na nna adịghị enelu ụmụazị anya, ya bụ ihe banye na nselin na-eme mpa na-eme banye na nselin ma na-eme banye na nselin onwezie na-enelu ụmụazị anya ọtago onye nji wee trọst godi manụ m mgbe amanụ m na-eme ndị m n'ụlọ ntụ military wee kwa onwe ka o si adị otitọrọ ya m because ọ bụ na daman adịghị etitọrọ m den anyị na-afụkwa ya as child abuse mgbe ahụ anọkọta anyị na-ese fim ndị ọcha anyị febe ụmụazị na-eme I'm going to call my cop anyị pụtazie ga-agwazie anyị maka ihe a na anyị chọrọ ikwu so n'ihe anyị chọrọ ikwu taa, o so n'ihe bụ isiokwu anyị taa, si ka anyị gaa nwụrụ mmiri, anyị nwụrụ mmiri chi azụ anyị kwuezie maka nke ahụ. Yokokoko ngwanụ dansi ya ị na-ete egwu na-agba egwu ụmụ obili Igbo chimgozie unu nwiyo onwe ihe ị na na-ekwu mgbe si ka anyị gaa nwụrụ mmiri godo ngwa kwupụ ihe ahụ ị na na-ekwu mgbe ahụ ka isi na-ekwu ya ga-eweziri ohere a wee gwazie ndị nke anyị ihe isiokwu anyị taa. Ife adịka eme nwanne ebe ọbụla ị nọ ife anyị ga-etinye ọnụ n'ụbọchị taata chetakwa na ị nwekwazi ohere ịkpọ anyị gwa anyị ka o si ada n'ogbe ịghọtago nke gị nwanụ gọsa anyị nwee wetago olu gị mata nke anyị nwanụ gwa gị ihe anyị nụ na-edo n'osi wee mee na-edo n'izuụka gara aga gwakwazie gị ife anyị nụ ghọtago by na nwere ka ndị eke si wee gbatuo mmadụ na Rivers gwakwazie gị nke ọzọ na ofu ga-ema njọs bụrụ igwe bata ụlọ akwụkwọ si na ọchị igosi men ya na mpịa jere anya na wee bezie na ife anyị ga-akpata ata bụ nwanne mgbe ị na-eto eto ka ede amata ka ife anyị mee na ụmụazị ga-abịa icheta ihe na ịnọdụ anyị na smile datị na omenụ gị na ụmụazị ọ datị na ime na ụmụazị bụ na mgbe ọbụla ị na-echeta ya oife ga-abịagbuwala ya ka ya abịagbuwala anyị na-efe anụ wee gwa anyị ka anyị nwasorukwuo oge n'ụrụ maka detin ghọtago maka na gwazie anyị nke ahụ na mpa gị na-adị apịa gị ihe ọ naghị mata m dị too much ihe mmụọ eme nchezo na ụmụazị buru ibu ghọtago mana hapụgodi nke manụ maka kummanụ m bugodo ya waya nwanne damanụ see gị waya n'azụ ọ tatu yipụ akwa m ihe ị ga-ekwetegodi na mmụọ jee tatu klọb si gosi azụ ka mfogodo anya m na-eme gwam achọrọ m ịfụ ya mana abịa n'ihe na-ekwu na dati mme na ụmụazị ime nchezo na ọtụtụ ihe meme nke kagodi wee mee m mgbe a mụ eme nchezo like this mgbe ọbụla nchetara ya bụ mana a na-asị ka eje gwuo mmiri
na gaima na ama akwa egwu mmiri obodo asị onye obodo ị na-eklem na ịma wọsọp na ịmụ ihe niile ndokwu na aka isi ruo pool ngwa pool ka anyị maa nke mere onye a. hello mpa Okay. I tell you so 08182426591 ngwa pool. I tell you so na anyị eruzie na pool men na-amanye na pool ngwa ka anyị bụrụ okwu onye kpọnye hello onye kpọnye Ihe ọma. Hello. I tell you mpa onye kpọnye n'ogbe Chigozie na Nnewi. Chimezie na Nnewi ezigbo onye Nnewi ka o si adị mpa ebe ka ị nọ na Lagos Nwanne nọ m Alaba. Ka ndị Alaba si eme taa. ebe a ka men m ju ka Alaba dị n'ehife a Na Alaba dị oke mpa. ndị a na-ana tax awụnyego tata Na awụnyekwana mpa awụnyekwana. kulo dana mụ na ha nwee ọgbakọ anyị na-enwe na ghọtago mụ na ha mesizi ọgbakọ a na ngwazi unu update Mba ọ dị oke. Ndị ọga n'isiokwu anyị ji n'aka today. Nwanne ife mama echefu mgbe m bi na nke my grandmom. Chimezie kpọghachi anyị azụ biko all network 08182426591 ihe na na-ekwesị na ị nọ na pool. Na anọ m na pool menụ na-amanye na-egwu mmiri onye ọbụla na-amanye na-apụta ka azụ na-amanye ụmụ nwa nọdụkwuzie ụmụ nwa na-ebu ya na-ekwu ya Gịnị ụmụ nwa? Come on down. Sorry. Onye kpọnye Ihe ọma. mpa ka o si Ihe adị awụ onye ma. Ama m gị na onye ma. Hey brother Nwunye. nenu mụnụ Ekene m go. mpa nnọọ ife adịka Ekesa anya ahụ. ọrụ bụ ọrụ anyị ego bụ ego ọga ghọtago Ego bekee. Nwoke ọma. Ise. mpa ka ebe isi akpa anyị na-ehife a Ikorodu. Esonyikorodu na-akpọ ego bekee ma ego na-akpọ na afọ ego dịzi ka ọma o ji biaring gị oke ka nkọwa mmadụ bụ onye mgbe ekikorodu ka asa akpọ obi adịgo gị mma. nenu m na awụnyego m na ka ikorodu dị na-ehife a anyị dị mma. anọ m n'ọrịa mbụ tupu m ji agagharị that side onye na-achị bụ ego bekee o nwere ụbọchị mkpọrọ ndị na owere ka ihe si eme na ogbe ebe nji ụmụ na-anọdụ ekwere anyị zuru ike mkpuchi ewebata ahụ o nwekwara otu elu ndị nwaanyị dị n'ebe onwe m ka ha tụrụ ọbụla ka eji adị isi ka ọ dara anyị mana ndị anyị si na ụbọchị ihe bụ nkori oge mana ofu ụbọchị bụ nkori nwe ụlọ o were ụnyaa ihe ebe onye ka a ga-enuche wee go nnukwu jeneretọ adị nwanne onye nke a bụ onye bụ eche enyekpọ onye ndị abụ eche eji m WhatsApp na ọ bụ nkwụchi ya na ihe efe dị eke efe ya nke m bidoro ebido bupere iti onye abụ eche mere ofu nwa na-anọdụ anyị ụnyaa onye na-anọdụ o were ụlọ n'etiti anyị adị otu na ndị isi na-adị ekwu ikwu ha n'okwu ọkpụrụ bidoro nke ndị uwe ojii ihe na-eme ebe a ịgbata nke ndị uwe ojii mara na na-aza ahịa ihe na-aza ebe a bụ ahịa iweta nke a rie ga-eri weta nke rie ga-eri mara na ihe na-eme na ọ nwere isi ọzọ ọ karị n'izu azụgidere a na-echezi uwe ojii si na ị na-aga maka mana oge echere nke ya oge a kpọtara ndị egwu eto nwoke sote na nwere ihe karịrị bie ekele dịtụtụ ka esiri ndị enye aka kpara ofu onye mana a ga-ekpekwa otu akpọ ndị nke tọrọ afọ. Ekene dịrị Olise. Chukwu ka anyị na-ekele. Okwu anyị na-ekwu ebe onwe ebe ọ na-ada aga ekwuche ndị bishọpụ na-anụ anyị. Mba, hapụkwa onwe ebe ọ na-eje. Ọ na-agafekwa ka ọ na-aga ka anwụrụ ọkụ anwụrụ ihe esere ese n'okwu akụ n'ọnụ taa ka ntị okwu bụ ntị ya n'ụfọ mgbapụ. Gaa n'iru. Oge m dị obere ọmụ na Jonah brọda onye nke m tọrọ anyị nụkwara ọgụ anyị nụdụdo ọgụ anyị anụdụbe elife akwa anyị anụdụdo ọgụ ịma ka ọkụkụ ka a nọgụ etieru n'ọgbọ
etiere unu ọgbọ etiere unu na mba ọgbọ si ngwa na onye ọbụla mụ atọrọ ya mana ọ ga-ekwere m tọrọ ya na ọ wara anya n'oge ya respect of the person m tọrọ ya okwe anyị anụgide ma ego ebe anyị na-asụ ugbo anyị anụgide onye ọbụla onye pụtara bido anyị ọnọgide ọsụ kama anyị egbo anyị egbo anyị ga-atụde dị otu ụbọchị oburu ụmụ bịa na nne m gbuo ya na na-eri ebe a mụkọ m gwa ndị ụlọ na-emebibi ya anyị rụchaga ọgụ hapụzi ezọba m ọtọ ọzọ mana ihe wuteziri mmiri ozi na azụda m the boy na skul azụta ọ gaa to university ọ dịzi ga new service ihe mere na amara the boy just nwa so zụtaka m yeah sorry about that nnọrọ ebe ọbụla uche na-abịa ebe ọnụ ebe ọbụla nna uche na-abịa ebe ọnụ yeah ebe na-azụbata m legọta na ndekọ mana ọ na ya mere m nkwụsị gara ịgọta na nde nwoke esepu ụzọ ụzọ m n'ikorodu ụmụaka m debe ebe na-egọta na na-abụ magazi anyị ga-abụrụ mmebi ihe dịka wọns na-ewu bifọ ga-atechide ya n'ime ebe a ndo mana ọ dị mma ei mpa na-ewunyelu gị ọnọ keresịa m ndị ikorodu mpa wow o wutere ka o wute mmadụ mana nke ka mma wụ na ndụ ka dị ya nwa ka dị ndụ bụ isi ọ dị ndụ goribe ndụ maka na ndụ bụ isi ịdị ndụ onweghị ihe ị gaghị emenwu ihe ọma Hello, onye kpọ ya? Chibike nwanne. Ei, mpa. Hey, papa, can you just you go the vibe, nna ọ ga-ezoku you be vibe nna. I tell you. All I do. I tell you say agbali evu nna. Hey, hey. Na agbali evu nwanne. You go to your obodo. Hey. Make way for you abeg. Make way for you. Time for you, pa ka kene. Mana apata mu, we na-ekwu future. Sicha ebe ka ị nọzi akpa mpa. Na anọ m Lekki like this. Ị nọ Lekki? Anọ m Lekki o. Ife na-emezi di mpa. Pare osisi unu kwa ka m nọkwa ihe ahụ. Ka ị na-emezi di? Ndị ọtụtụ isi n'ogbe my guys, ma anyị na-akọsi adị na. I tell you, but ife adịka ebe na ife adịka ebe nọ. Nna ka ife mee na ụmụazị mgbe a ọtago ka o si adị na ụmụazị mgbe a ọ ya abịa ichetakwa na ịdị isi dị happy. Ndị arụsị na ife ye mụ agụdo ezigbote street o mana anyị hata street na ofe otu dayi. Obodo. Ahịa melewo sometimes m nọrọ like this m na-echeta those things na-achụ m n'ọsọ ọchị. I tell you, so ị nọkwa emekwu gị rescue mission. I tell you, ka ife mee ka that particular team mee mgbe a na gbuola anyị ọrụ. Na abụdala okwu ihe ga-ekwu on air. I don't feel like for you. I don't feel talk on air. Maka enu. Ịma akụsa adị na azụ mmanụ wee na. I tell you, Bye, wetin be your handle on Instagram now? Na chọọ mụ na _iyo mụ na ga-eburuzie ọrụ full time. Okay, _iyo ebe a ka m gụnyere na. I said that you divide you and Kacha and I don't always make me feel good. Now today the first day I hear your voice. Na ebe a ka m nọzikwa mụ ajọsụ tinye eko. Onwezi aka ọrụ m nwere na ịghọtago ebe a ka m nọ. Mgbe ọbụla ị chọrọ ihe afọ ihe. One of brotherly, you got that day. Nothing to you, mpa. If I dem. Okay, now take care. Panado ma Okay, bro. Agwagị na men mbe achọta m here. Agwagị na men ga-ebunye. Obi dị m ụsọ na ha chọtara gị. Men be ebunye ego. Obi dị m ụsọ na ha chọtara gị. Ụmụ nwa achọrụzie m na-abịa. Ọ ihe anyị na-ekpe ekpe. Unu chọtawa anyị, chọtawa ya. In fact, unu bata. Chọta. Hello, pasa. Ehihie ọma. Hey, brother. Mpa, good afternoon, sir. Na-ekwunyelu gị daddy. Daddy, good afternoon, sir. Chibuike nke a wụ Chibuike akwa ma na gị na nwunye owo ofu aha ka unu zara. Adam shock. Shock ahụ shock ọbara gị na-alụ like electric. Na asekwalụ high tension amakwa m ụdị shock. Maka mmiri izoga. Paka ebe pasa. Ana m n'ogbe, ana m Ejigbo. Ejigbo.
mmiri ahụ eze na ejigbo anọkwa nọ ndị na-eyi rembut anọ na saịdị a bụ ndị rembut na ịgba nke gị na aka nke gị anụ hangin oke mana ihe apụta ị na-agba rembut apụta okwu ya mana o nwere anyị amụ ihe emere ya mpa Chibuike onweghị ihe ime mgbe ị dị obere nke wee icheta ya ugbu ọ na-enye gị mụnwa ahụ enye anaghị ekwe ekwe mma m wụ ezigbo onye ụka mma m dikọnet na chọọchị mana mụ ahụ ezigbo ihe na-eti mmanwụ eti m ihe mmanwụ egwu egwu mma m kwadoche m na asị mụ na masista iri nke obere mkpọ ha jewe ụka uwe ọnụ ụzọ nsị ya nri ọbụla chọọ uwe ya na ana m ejebe a na-eti mmanwụ ya ibugodi mgbe abụ isi mmọnwụ onye ọbụla chọọ uwe ya na ana m ejebe a na-eti mmanwụ itiere a branchị mba na-elezi anya na taịm ha jabata ụka si m ajọ nje ha n'ụzọ dịkwa ka anyị cheta ụka edekwa nsọ nsọ ebube one day ga mmegide ya ma aka kpalụ m dade ma ga ome ochie m n'ozi maka o si adị na nwunye ochie m n'ụzọ ọ triangle ka ọ sekụl ka ọ square ka ese gị n'azụ dade Chukwu ya ka ọnwụ ihe mee dade mana esekwa gị tatu na alụ dade onwere ọzọ m chọrọ ikwu onwere n'ihu igwe na-eme na mmegide m na-ekwu okwu nwambọ igwe egbe jesu mala dịkọ na onye pụtawa ya oburu egbe on Friday na guys na-agba onwe ha aka nchi n'ebe a ka ọ na East na Ladikpo ụmụ Igbo kwa ụmụ Igbo na-agba onwe ha aka nchi on Friday na-egbu mmadụ 4 on Friday ka ese gara ka ihe wu the problem nna ama mgbe ọ nọgide n'ime ahịa ebe a na-azụ ahịa nọgide ndị mmadụ agbawa ọsọ joinoita agba egbe gbatuo mmadụ onye achụbakwa onye ọzọ just like that edition ụmụ Igbo na-eme ihe ndị a ọsọgodo ya bụ ụmụ Naijiria chere ụmụ Igbo na-egbu onwe ha ka ọ gị na aghọta m ụmụ Igbo asị na a na-eme ihe kọtụ ka ọ gị na ụmụ Igbo na-eme ya mmadụ 4 na-anya na-agba mmadụ gbahịa na-ada n'ihu na-afụ ya ka ekwana ihe ndị security personnel n'ebe ahụ na-eme maka ya emecha na mgbedezi na ihe niile emechago na ndị sas bịazie ndị sas bịazie onye ọbụla chine aka nawazie ya chine aka elu pụta na geeti ji ebe a nawa onye na-apụta ahịa na okolo akpụchie na-akpọ ya etie gị mahụ na-egbe dị n'ime nke a dị njọ mmadụ 4 Friday ka nna gaba ya daalụ maka infọmeshọn anyị ga na-ekwuzi iwu ndị dị in charge of ụmụ ahịa ndị a ụmụ Igbo maka Ndubuisi anyị wụ nke anyị ka anyị hazie igbuzi onwe anyị onwe uru ọba daalụ nwoke ọma ọkwa ifu gị ha anyị na-ekwu maka ya kwa sị na ọnwa obere nwa 16 were egbe gaa n'ụlọ akwụkwọ nke awụ na Lagos ka o mega maka ihe anyị na-egbukwa n'onwe anyị fọ o nwere isi onwe uru ọba biko chụba ego nọ ihe ka mkpa inwe ego ijide ego were ego na-eme ihe niile hapụ nke egbe biko nwe ihe eji nke ahụ eme ehihie ọma ekene m ndị nwe m na ndị anyị ọ dị ndụ goribe ndụ na Ndubuisi daalụ nwanne m nwaanyị udo dere gị ego m ma ngịkwa ego m ji eme ọnụ daalụ nwanne nwunye onye igbudu ọkwa gụwa bụ onye isi ọkanga onye isi ọkanga mụ awụnyego olu gị nke ikpeazụ a na nwanne m daalụ maka ebe ịkpọsa na ebe kpọsakwara m ka m kpọtara ihe ahụ ka efe na-emede awe ntinye alụ ka efe na-emede awe owende eburu hosel ọ sị na mmiri na-ezo nwanne na-ezo n'ebe a ngwa ama m na ihe ị mere mgbe ị dị obere erika ngwa were na ofu ka kacha mma ka ga-adị ezigbo nnọọ ụtọ
ịma na asị na akọchaba ka esi iri nri abụ na ọbụrụ akwa nri ndị akọchabara ihe na ọka nkụ mana ka mma egbebi ya egwu bikọ ghara ịbụ na emegoro ihe dị otu ahụ nwiyo dịka okwu si unu kwuru mgbe mbụ gbasara maka ndị uwe ojii ihe ndị SARS na-eme ụmụ iyo n'ogbe ọkakwa nkụ nna ihe a ka nkụ ndị usi okwu ọnụ boys si na-eme mmezu machin na 1st October na machin na-eme mmezukwa machin ihe na-agwa gị ha bụ na ihe akakwa nkụ ihe aka nkụ ọ bụ obere ihe eme ha ọ dị nnọọ ka ndị ntọrị a na-emezi ka ndị ntọrị adịghị mmadụ gaa iru chekire n'ihe dị otu ahụ na ndị ekwesịkwara iti ndị ahụ last warning akpachara anya ha maka na ejighị ihe eji agbara ncha agba n'anya ụmụ ihe ewepụtago m as ambasadọ maka ngwa gị eziokwu ọkwa ama obego m anya nke ọsọ afọ m ihe na-eme ụmụ ihe ewepụtago m as ambasadọ mụ ya awụnyezi ọnọdụ ntinyezi iru n'ilu ọgụ na efuzie ka o si adị ịga n'otu ụzọ ịga n'otiri ihe ezi n'afọ ihe ọkwa ụmụ ihe ose ngaba n'iru enweghị dị biko ka m nke ọrụ ka m n'ihe mmega mgbe anyị dị obere maka na ihe adị n'ụmụazụ ịmana asụsụ nke mere juo oyi emekwa ọzọ ma ha dị n'ụmụazụ ọkwụ ya ha anyị na-eme mgbe ahụ nke mere juo oyi eme ọzọ onweghị ebe nne na nna m mụrụ m akpọghọ m wee jee ka nje biri akpọrọ m je ebe enyi okwu ka nkụ iru ebe eme matasị gbanatakwa emere m transfa ndị abịa biko bịa kpọrọ onye anyị kpọtara ihe ala ọgụ ya akpọrọ m gaa n'iku nne m imego nsogbu ka nkụ ndị asị na mego n'ime ihe otu iri nwanne mpa m ma nwanne mma m nke na-eji ebe obi asịsị kpọrọ m gaa ebe ahụ ka ma ga-esobe eju m oyi akpọrọ m gaa ebe ahụ n'ụwa nke chukwu a imego n'ihe dị otu ahụ asịrị na akpọrọ nwa nwoke mara n'ihe ahụ onwe gị ketara ha okwu n'obodo ahụ megide anya n'ihe imego n'ihe dị otu ahụ mana ịmara ka chi na-efo na-akata anya megide emego ụmụta ya ruo ụmụta ya ruo taa obodo taa na adị m nke ịrụta ha kpechara gị obere ahụ mere ọ bụcha nwere kpọrọ m nga awụsa na ndị awụsa daa n'ihe abụghị maka nwunye ọkwa na-ejelu nnukwu dị eme matasị tinyekwa ahụ a na-ekweta na ịmegara ihe dị otu ahụ mana udo adịgoro taa na abụzi agadi mara asị ka mmadụ na-etokwa ka ọ na-amatakwa ọ na-amata ihe niile ọ bụzi mgbe ochie ọ bụgo mgbe ochie ọ bụghị ọzọ mgbe taa nọ maka ọzọ amagọkwa n'ihe ya ewelugo ndụ gị tinyezie n'aka Chukwu mbanye n'ụwa ahụ ndụ bụ isi ihe na-ebere m Chukwu ihe nwere o ji nsọ mpawa gbawara anyị nọdụ mma ife adebe mpawa ego oyibo my darling asị ka nkene unu ọfụma imere ise otu ahụ na uji dị otu ahụ na uji nọgadịrị unu na mma enugo ise ọkwa ndụ dadi eweli iwe nchekwa n'inweta akara ekwentị gị ka ga-esi nweta akara ekwentị ka maka na abụ megoro ka arụkọ maka ihe m na-emebi MC and I have almost 6 or 7 last use MC in my side. I think over 7-8 languages. Mgbe ife na-eme na ihe mere ya na abụla before nke a bịa n'isi ime ihe ga-eme detuoro ya ozi ka m nye gị nọmba 081 ugbu a ka ị ga-edekwa ozi ahụ 081-800-89933 so ị nwere ike ịkọpịrị nọmba gị ha WhatsApp line anyị na studio so ị ga-ede ozi message to that number 081-800-89933 ị nweta ya ka m kpọọ ya ọzọ mee ya ngwa ngwa o ọbụghị obere ụgbọ izu ọ bụrụzie efe ụmụaka na ịmagara ihe nna akọwa ma ihe mere ọmetaghị mche kpọchere m ya azụ ka m nwe nwaanyị nne ya ngwa kọtụ ka mkpọ ya ka m kpọzie ya ugbu a 081 ya akara ekwentị WhatsApp line anyị na studio 081-800-89933 ka m kpọkwa ya ọzọ the last time 081-800-89933
08028008933 ide ozi tinye ebe ahụ ọ ga-enweta ya gịnị akwawazie from there. Ehihie ọma. Hello, Mpa. Hey, Daddy Mpa. Come on, Cacao. Nenu ka nsi wee gbanye n'ogbe. Nenu ka nsi na-egbe moto. Ọkwa m elu odigo moto 6 na nke 7 ka nọ na ya. Ife adị eme mpa nna ahụ. Ya ka m kene. Nwanne onye wekwara ọkalisti. Kali ka ebe isi wee dọọ ya na. Nwanne si m Alaba akpọ. Ei, ndị Alaba menụ. Kakao. Ife na-ewutegodu m n'onwe bụ asapụ gị. Nna cheki enye brother. Cheki enye ya na cheki zie ya no. Ke ihe si na awa ha ga-egbo ke. Ke ihe si na awa ha. Kali n'obodo. Kali o. Kali. Kali ka Alaba dị n'eji. Ke ị chọrọ ịkpọtara ya nwaanyị Kali. Apụzie mata. Ị chọrọ ịkpọtara ya nwaanyị ka m jụọ gị. Ị ga-akpọtara ya nwaanyị abi? Kali apụzie ọlụ. Nke ahụ dị mma. Ngwa gwa anyị ihe ị mere mgbe ị dị obere ka ewe icheta ya ugbu a. Ịma na-emecha asị na ndị gbotere n'isi na ọhịa emecha ife niile aga ịghọta. Mgbe mụnwa nọkwa isi ịghọta na anyị sikwa amụma ugwugwu ọbụlọgodoro ife chọmachọrọ mmụọ nke madịra anyị ahụ mgbe ahụ ebi mba ha na mụ je ele nwanne ọdọgodo nya wan saịdị nwanne mụ na mensi eje burugodo ọlụ ije na-asị idewere ịkparị n'ihu ogbe ndị na-echetara m ihe nchezosigo n'ife niile ahụ mba uru adịla ya ife na-agwa ụmụ iyo unu na Lagos ịtagoro nwanne ife ọ na-eme na Lagos a nwanne gbada anya ego dị mkpa nwanne tuwe ego ndị ụmụ obodo Igbo goro egwu si na onye ọla chịtara ego nwanne ugwu ya ịnagoro isi nwanne ugwu ga-adịle ịghọta mana ife ọ na-eme n'ụwa nwanne gbada anya ọya na-atọ ọdị brother gwa madam social anya gwonye gị beans na plantain mpụtara nye ya ego biko si agwonye beans na plantain na onwe ihe o ya akwụ ụgwọ ma ọ pụta mgbanado mma mpa menụ m na-adọ ihe ilu nwanne anyị chisokwana na ọka bụ nganga redio show na-abịalụ gị n'ọrụ mgbasa ozi ya na-ekpo ọkụ hot 93.3 FM na Eko ebe nwunye o batazi na Eko na-eko eko mana chisokwana n'ọkwa na betanụ na-alụ na ma nwekwa ka o si dị ewonyela anyị ọnụ maka onwe ka ọ ya dị nlodu sie moto chiamo onye isi jụọ m esi ego nlodu tezi n'ụbọchị mwa na-achagharịzi anya ihe nji ekwuru ya nwanne ọ bụrụ na ọnwa afịa ma ọ bụ mmemme ị na-eme nwanne butie ihe ka nwunye o tielu gị dị mkpu mee na amalụzie ka o si adị ka o esi na-ekwa na-ajụ weta nke ịnọkọtakwuzie pụ out of stock life ka m gwa agụ ọ na-eme asọ ọ na-eme ọfụmanụ afọ yi na muziam so onwe ka o si dị butekwu ya na nganga Igbo redio show maka nke a bụ nke ndị Igbo nke a bụ nke anyị ebe a ka anyị gwunye ebe a ka anyị na-represent ndị Igbo na Lagos onwere ndị dị ka anyị ụsọsọ anyị tinye arụ n'ogbe ndị onwe ebe ọzọ ịfụrụ ụdị ihe ma na counterfeit onwekwa ebe ọzọ ịfụrụ ma na ndị a na-enyo enyo na ndị a na-egbu espo maka na ebe a bụ original nna agwara m gị ụnyaahụ taa ka m gwa gị ya ọtago mana onwekwa ka o si dị ebe anyị maka na ị nọ ebe a nụnwa mmụọ anọdụ ebe a na-awụnyelụ gị ọnụ na-awụnyelụ m ọnụ ọ bụrụ na ị nọrọ dị mma anọ hie ọtago onwe iyo n'obodo batazi n'ọbọebekasị bebe na adị hapi nwanne ka anyị tinye arụ na Facebook anyị ka anyị pụchala oku anụnwa onye nke anụnwa sị na ya bụ homemade swagger nwanne the man sịkwa okay the guy man ọ bụrụ man ọ guy man the guy man sịkwa na ihe mmụọ na-eme nchezo mgbe m na-eto bụ mata mụ na my momsi my old woman nwere na nwekwa ofu ụbọchị my old woman na-eme ego si m ji egote rice mụ atinyezi alụ n'ogbe ka m tinyeziri alụ n'ogbe mfu ebe menụ na-egwu egwu mụ soro ha na-egwu egwu nchezozie ozi my commiss zimo na ọkwa na aka nsizi wee na-agazi chezozie wee nalụkwazi unu n'abalị the woman wee weluzie m wee titọrọ ya gwazie m ka o si adị na mụ ajọs na-emegodo imagine mata ngị na your old woman nwegodi that day brotherly mpa ama m ihe gabiga nwanne echezokwana na ị nwere ike izitere anyị ozi n'akụkụ dị iche iche n'ebe ọbụla ị nọ
na ụda nzikọrịta ozi anyị dị iche iche. Nke mbụ, chọọ anyị na Facebook nganga Igbo, ijezie chọọ anyị kịta anụnwa na Twitter maọbụ Instagram na nganga Igbo redio. Nwanne ibe anyị ebe ahụ maka ndị chọkwuzie ka mụ na ha maa ka o si adị. Ibe anyị ebe a mụnwa sikwuzie ebe a tinye elu gị alụ nkwazie na onwe mata ịchọ ka anyị kpaa ịghọtago, especially ebe ihe gbasara ịgbasa ozi na ile ọnụ afịa gị ịkwalite ya n'ụdị pụrụ iche. Mana itinye arụ dị ya mụ egwunye elu gị n'ogbe, nwanne ya nọzie hazie ya mbunye gị uche nke wee bunyekwazie m uche, mana ikpeazụ anyị na-abụghị ebukọrịta uche nwanne efu ka ọ ga-esi wee na-agbasasị asa na-ekwunyetakwu ya ọfụma na-ekwu ya ọfụma. Ihe ọbụla ị chọrọ just mee ya ka o si kwee ya, ị ga-enweta anyị Facebook nganga Igbo, Twitter, Instagram, ebe ọbụla nganga radio show. Just nesa ka anyị ma onye nọ n'ekwentị anyị. onye kpọnye Okay, 08182426591. Ị chọọ ide anyị ozi na WhatsApp 08180089933. Biko gwazie anyị maka isi na ị nọ na pool. Ị ka na-ekwu maka pool before. On the end of discussion there. The end of discussion there. But I'm more churu. Check I my onye achọrọ ikwu. Hello, onye kpọnye. Okay. Ọ dị ka efie mmanụ. Efie mmiri nsọ. Ife adị ka emempa. Nwanne chetakwazie na anyị ka ya na-analụ ukwu wee ganye n'ọkụ elekere 2 nke ehihie bụ mgbe anyị ga-ebugharịzi ọnụ. Onye kpọnye n'ogbe. Okay, ife adị ka eme. On the end of discussion dị asa. Mana mmụọ anọzi ebe m na-eme ka ụmụ asa makwa na mmụọ ma wọsọp na mmụọ sokwuzi egwu mmiri o. Na okwu na-aka nsi doezi ilu na pool makwado m na-enwe ebe na-emikarị ibi. Na mmụọ adonye o ebe m nwetaziri onwe m bụ ebe mmụọ nọ na-anwụ mmiri na-anwụ mmiri na-anwụ mmiri na-anwụ mmiri na-anwụ mmiri na-anwụ mmiri. Hey, ọkwa menụ bupụtara m da dị apịa m aka n'afọ mee menụ dọọ m aka n'afọ mee nwanne since that day ka m nọ wee malụ the meaning of osimiri adịghị eri onye ọfụlọ. Ndị nwetakwa okwu m na mmiri na a na-eme nwa iyo na-emekasị na ọ bụrụ maka na na-awe na-aka nsi gbagbago since then mụ amalụgokwa ịmata ihe wọlụ ma na destiny m adịrọ na that side na destiny m adịrọ n'igwu mmiri. Ọ dị mma onye eme ihe karịa ya mana mata ọzọ zi mana ugbu a ịmagonu ka esi egwu mmiri ugbu a agwa gị na onwere ihe ọ bụrụ my destiny wetago mana mata ọzọ like den mee na ụmụazị bụ mgbe anyị na-eje Congress na Block Rosary na parish anyị ebe a na-afụ ụmụ karịa Congress. Biko nke ahụ agbasadị m nke ụmụ nwa fat ọsọ naanị gị mana ihe ọzọ dị mma iyi emesi ike mee ewu ka isowa onye si na ọ ga-akpọtala gị ụmụazụ gị na ya alụkọ so that ntị m anụrụ ihe ịbịa mgbe ọzọ ị gaghị ekwu okwu maka ụmụazụ ga-enwe in quantum. Ekpere gị bụ ka ị hanye m n'aka ndị ga-elide ekọnọmi m. Ga-enwe ọkwa gị na-achọzi ụmụazụ na-ajụ ka ego Malawi mana mbanụ gị nwanwụnụ big man ego gị eri ka onwe onye gị mbanụ nke osimiri ata kpọrọnụ ụmụ nwaanyị buru ha as many as you want. Asabutu ịmana mmụọ agwa gị na nwee political ambition. I'm supporting you. Men agwago m na mmụọ ya bụ onye isi ndị ogbe. Beside every successful man is thousands and quantities of ụmụ nwaanyị. Enwebe tiketi enye m mgba ebe ndị mmadụ. Ekwemana ugbu a ka anyị nọ na-ekwu okwu a chenu ekwemana ugbu a na onwe ndị nọ na-ajọ Ned Nwoko ndị asị nke so gị nwa sef ilukwe that position inwe like thousands of millions of hapụ enyere onwe gị nsogbu ka o esi dị gị n'obi ị na-abịa ọla efu mmụọ ebe mmụọ jiri ụkwụ si Ikorodu na-agbagote hie nne ekene ndị ọbụla na-asụ na well done. Ijuzie m ka o si adị ngwa anyị na ekọnọmi ma tidago nwunye obịa ka anyị lawa biko ọ gị nwa achọgo ụmụ nwaanyị ka m na-asị unu chọwa ya o. In fact ọ wụ eziokwu na otego nwaanyị na-abata n'ihe anyị na-eme biko ewu nwaada Igbo ụlọọla Igbo ewu nwaanyị Igbo na-abatakwa n'ihe anyị na-eme ka nwunye na-afụkwanụ gị na-afụ ilu ọma gị na ihe ndị ọzọ so ya aghọta m ụmụasa ka ifele ka na-eme ụmụasa dị ashai. Why shall I shy for you? Biko unu emezina shyness bịa n'ihe anyị na-eme anyị ga-abịa buru akpa anyị ka anyị lawa maka n'oge awọzi ọya anyị ndị niile chọga onwe iyo
nweta anyị na Facebook Nganga Igbo, sowa anyị na Facebook Nganga Igbo, gaa na Instagram, Twitter Nganga Radio Show. Isowa anyị nnọọ ihe ọwụna ịchọ ị na-ahụ ya ebe ahụ, ịchọ nwa iyo 1 million times ịhụ ya ebe ahụ. So gaa ka isowa anyị. Ka anyị bịa lawa maka n'oge awọzi anyị ekwugo m ya ọzọ, ego bekee. Ịkpọ mmadụ Igbo nwanne ka dịkwa right ka ọ dị na Thursday mgbe anyị ka ga-abịa ọzọ. Nwa iyo asa na-eke ose adị, biko men chọọ itinyere m alụ, anọkwa m na Instagram chọọ m na nwa_iyo, anyị eburu ọrụ n'ime ebe a, mana ijizikwa na Facebook chọọ m Chibuike Obiefu na ebe a ka nọ, achọbeghị m ka ndị eke ma na mmụọ oge aka gara aza na Facebook. O nwere aka o si dị ibe anyị adọnyelụ gị ala ife adịm. Nganga Igbo.